Ọ bụrụ na ị bụ onye Igbo, ị bụ onye ụka, ị bụ onye omenala, make sure you always respect your ancestors. If not for anything, at least for producing the best food in the whole world. For producing the food Ujegolu, both home and abroad, win each award as the best food in the world. A food ndị ọcha test na-crave for more. A food all the countries in the world test go can crave for more, which is fufu. Like if otu ndị Malaysia si we na arochi fufu, ka ndị na arochi gold. Like if onefa sa arochi fufu. Yeah, one of the things ọ bụ na ị na-afụ na ị na-appreciate your ancestor. No, dịrị easy. Ọ fọma na ọkata on their own chegide chewe chepute na cassava na enwekwara ike ịtọn ya to fufu. O ji bụ na today now ị gaa Germany, onye ọcha Germany eligo fufu a, ọ na-atụ ya. Ọ na-achọ ka enyekwuo ya ọzọ. Ị gaa France, ebe ọ bụla ị travel to the world, ndị ọcha na-eli fufu a na-elizi ya ka ihe ọzọ. Ọkwa efu ka Malaysia si arọchi di fufu. Ọkwa na-afịa. Watch the line go for watch the video. Ị na-watch video, ị na-ajụ onwe oge ese. Ebe your ancestors nwere ike mụ dịka ya during their own time. Ọ ka na trend na-ere anything now. This is their legacy. Ọ ga-adịkwa dị forever. Ngụwa na onwe gị today, anyị nwa na onwe anyị bụ this modern generation. Kee ofu ihe anyị ga-asị na ka anyị mepụtago now. Other generation na-abịakwa ga-eji we na remember anyị. Kedu that legacy a anyị na-create, anyị na-edobe for the next generation? Ị na-ekili video, ị na-ajụ onwe gị this question. Unu foto fast eli ya now. Do you know what is more interesting in this video bụ na the woman who na-esi this food na prepare this food na bụ onye Malaysia ka ọ bụ. Dawaji aka wee mụta ka esi esi ofe ndị Igbo, mụta ka esi prepare fufu, were na-asavụzi ya ndị Malay. Ọkwụna watch onye fast arochi dị nri. Ihe a bụ legacy of our ancestors ka na-afụ ya. O jego mba, ọ travel go home and abroad, for ourselves na-eme appreciate. Anyị nwa na onwe anyị kịta nke anyị mepụtago nothing. Anyị ga-anọgidekwu na Malaysia now ebido libe fufu. From ili fufu a, fọma achọpụtakwa another thing a ga na-add na fufu a ga na-atọ ụtọ. Anyị nwa abịakwa na-emezi ya import to Nigeria. Anyị pụtazie echi, anyị na-eblame ndị ọcha. Ifro na blame na anyị kpochiri akpochi. Na anyị nwa na-eme onwe anyị nwa ji onwe anyị nwa kele onwe anyị agbụ. Our ancestors mego their own. The question ị ga na-ajụ onwe gị na-abụ, kee your own legacy, kee ihe bụ our own legacy now. Kedu ihe the next generation ga-eji na remember anyị? The only thing m ga-asị na ka anyị mepụtagasị legacy na bụ sọnsọ complain. Sọnsọ looking for where to put hand, blaming. Ịkọ ọnụ ịgba onwe anyị wụ sọnsọ ya bụ full legacy m ga-asị na ka anyị bụ ndị generation na keep go now. Nothing else. Sedap. Ya, alhamdulillah. First time makan kulit. Okay. Alright, thank you. Okay, thank you datang. Harap-harap suka lah. Telan je tau. Oh, dia tak boleh. Dia tak boleh benda. Apa macam tu, telan. Boleh ke telan? Wih, sedap ya. So orang kata kalau kau gigit, dia dah tak rasa dah. Oh, so kena telan. Sebab nama tu swallow, babe. Tak kena lah dengan tekak aku. Full of flavor. Kenapa macam susah sangat nak telan? Besar lagi lah. Tapi kalau telan, kau sekat. Aku takut dia jadi kahak. Dia tak jadi fufu, dia jadi kahak. Ya, betul. Fufu. Kena buka dia kak. Saya memang just tak sabar kak, saya koyak je. Koyak je. Cara makan dia, saya tengok dekat orang mukbang, makan dia tak ada gigit, diorang telan. Betul. Betul tak? Betul. Tapi kena bulat-bulat gitu. Bulat-bulat. Lepas tu, betul ke kak? Betul. Macam main gentle je. Bismillahirrahmanirrahim.
Sedap. Sedap. Sedap lah kak. Betul. Boleh makan? Betul, boleh. Sedap lah, dia punya masak egusi ni masak gila. Macam masakan Melayu. Patutlah kak makan laju senang kelak. Sedap kak. Alhamdulillah. Macam mana kak? Sedap tak kak? Sedap, licin lah. Bang. Abang ni dah banyak kali datang tau dengan akak ni. Hari ni akak rasa apa kak? Hari ni rasa Makan apa? Pandayam kan? pandayam. Antara fufu pandayam mana kak lebih suka kak? Suka pandayam. Pilihan masing-masing bang kan? Licin lah. Tengok. Ya Allah. Malu deh. Thank you kak. Thank you bang. Ya, boleh makan. Boleh, tapi banyak sangat. Wow. Ni boleh bungkus tak? Boleh, Nanti? boleh. Separuh. Ya, boleh. Abang boleh makan? Sedap? Sudah. Ya, Alhamdulillah. First time makan kulit. Okay. Alright, thank you. Welcome.